I want to bless you. Today, you're going to your permanent home. Where I did not reach, you will reach. What I did not get, you will get. The sky will be your starting point. You have male children, female children, and they will be good children. I bless you today. It will be well with you. You've been a good girl to me. My confidant, my gossip mate, the only thing that keeps me happy. I wish you well. It will be well with you. It will be well with you. It will be well with you. Take care. Take care of yourself. Take care of your husband. Take care of your home. Be a good woman. Thank you. Amụma mmiri iyelele ọ na-afịọnụ iyelele fanekwunu iyelele ọ bụ mụ na-eme iyelele ọkpọchi mụ nyelu mụ onye ya na chi ya so. Ọgọ nwoke na ada nwanyị aji m akpọ gị Ada Ibekwe. Ada Ibekwe, ma ọ ga-adịrị nụ mma, ọ ga-adịrị nụ mma. Eke, Orie, Afọ, Nkwọ. Anụ ga-amụ ụmụ, ụmụ na-eto n'ihu nnu. Nnu ga-azụ nwa, nnu zụcha nwa, nwa azụma nnu. Chukwu ga-agọzi ọnụ nwunye na di unu. Chineke ga-anọ n'ime union unu from day one forever to bless you, to shower favors on you, to meet you at all your points of need, and to protect you and bless you and empower you abundantly. Big small stop. Original Mr. Flavor, party dancer.